Abalị 13 nke ọnwa Ọgọst kwa afọ ọbụla bụ ụbọchị mba ụwa wepụtara maka icheta ndị na-eme aka ekpe, bụ emume eji akọwa na ndị a bụkwa ndị ọpụrụiche, kọwapụtakwazie ihe ọzọ eji mara ha ọkachasị ụmụntakịrị. A malitere ya mbụ site n'aka Dean Campbell n'afọ 1976 mgbe ọ malitere otu a kpọrọ Left-Handers Club, nke ebumnobi ya bụ ime ka ndị mmadụ mata ihe ịcha aka mgba nakwa ihe dị iche iche gbasara ndị na-eme aka ekpe. Ọ bụzi ụbọchị a na-emerube n'ụzọ pụrụ iche. Chibụzọ Obidike ga-akọtọpụ akụkọ a. Oge ọ na-ekwu okwu gbasatara mmemme enwere ụbọchị a, onye ọrụ ngo bụ injinia Chukwuemeka Okeke kọwara ndị ahụ na-eme aka ekpe dịka ndị nwere onyinye pụrụ iche n'obodo, ma dọzikwa ndị nkụzi, ndị nne na nna ka ha kpachapụ anya ka ha si akpachapụ ụmụntakịrị na-eme aka ekpe n'akụkụ. Ọ nọkwaziri n'oge ahụ gosipụta obi mwute na mkpachapụ a na-akpachapụ ndị na-eme aka ekpe n'ebe ọbụla ha nọ, bụ nke o kwuru na enwere ụdị anya a na-ene ụmụntakịrị ji aka ekpe anata mmadụ ma ọ bụkwa enye mmadụ ihe. Onye isi oche otu Ratau n'ụlọ ọrụ ABS bụ Maazị Obiajulu Soke kwukweziri na ụbọchị a bụ ụbọchị na-egosipụta na-abụghị sọnsọ obi aṅụrị kama ohere iji wee gbasaa ozi banyere uru ndị na-eme aka ekpe bara, ya nakwa otu a ga na-esi anabata ha, n'ihi na ụwa gbaa gburugburu nwere ndị na-anaghị eme aka ekpe, n'ihi na ụwa anọ kịta